Ah, ụmụ Igbo, gere m ntị kịta. Ndị m chọrọ ịgwa bụ ụmụazị Anambra Steeti. Ekpupụ m na okpu ndị nze nyapụrụ na aka na-agazienụ m ntị ọfụma. Nke a gbanitekwa. O nwere ife ngụta na Facebook dị very interesting. O nwere ife m na-afụ dị very interesting. Ụmụaka ndị Igbo, ndị Anambra Steeti, unu hapụgo be anyị niile, hapụ ịzụ afịa, hapụ ihe niile, unu na-achọ ego mbute. Dibịa na-agwọrọ unu oke ite nọ na nga, dibịa na-emerụ unu awele nọ na nga. Ị jụgo onwe gị ka the reason dibịa na-agwọrọ gị oke ite eji aka ji wee were ya nọ n'ime anaghị ọzọ bikozi ha ya ndị agwọrọ oke ite ka ebe ite ha dị. O nwere ihe kwuru kịta steeti na-agụta nọdị 65, eh? Mana eje mee election kịta free and fair, omughe onye Anambra ya ewin one, maka na ụmụaka achọghịzi ịgba bọyị. Ha chọrọ ego mbute, ha chọrọ ego ori. Etu ka nna anyị ha si wee mie wee bụrụ ndị ha bụ be anyị na anyị tọkwara atọ na Nnewi, eh, anyị asị na Taiwan of Africa. Ọ gachakwa na because na ndị mbịarụ mbịarụ, ndị obodo ọzọ ejego, ndị gbara bọyị take over kịta. Ha bịa, ha nụọ nwunye, nụọ nwa ọga, gụọ ana ebe ahụ na-eso gị dobe, lụọ ụlọ, eh, ụmụ ha bụgo nwa dị ana. In the next 10 years, ha eso na ụmụnna so bụrụ chairman ụmụnna. Arụ emekwuona. Eziokwu na achọrọ mgbasa, but o nwere ihe ịchọrọ ịmarụ n'obodo ọbụla nwere culture. Ha weta tainted culture tii na nke ụnụ ncha merụ na ekiti. Ha na-ekwu na maka ahịa ife ngụtarụ na maka nke ahịa ihe na-agwa ụnụ, somebody dere a etinye n'onyonyo a. Ọ sị na ọ bụrụ na ahapụ ndị isi na-achị ndị ahịa na ife ha na-eme bụ ha nwere allegiance to IPOB and ha nwere sympathy to them. So ihe ọbụla a na-eme bụ ka ụnụ sisi mepee ahịa, ndị IPOB asị ha emepe n'ahịa emeka sị that ka e wee create unfair weather to ndị Anambra. Maka na gịnị mere na o sigo n'aka anyị pụọ mba ịzụ afịa anyị echi ya kwa? Because na jụọ ụmụ gị ajụjụ, jụọ onwe gị ajụjụ. Ndị ụmụazị anyị nọzi na artisans ya, ma ndị na-arụ ma plumber, ma mechanic, ma omezi nke ndị be anyị na-eme. Ihe ụmụazị be anyị na-eme kịta bụ epe epi phone. Ụmụazị nọ na village pụta gwa gị model moto ibu, gwa gị shoe iyi ego ole ka ọ bụ, gwa gị watch iyi na ọhọdụ original one ya. Ụmụaka nọ na village, anya ha dị n'elu. Onye ọbụla chọrọ ịbụ Obi Cubana. Ka m kwuo na eziokwu, ụnụ amụna Obi Cubana ka Obi Cubana, Obi Cubana o butere ego. Ụnụ amụna Obi Cubana gbara ọsọ afịa na Abuja. Obi Cubana siri mmaput.